Ojila nkeji anọ gafere elekere 11 nke ụtụtụ n'Ozisa 96.1 FM were gere akụkọ n'olu ala anyị taa bụ Orie abalị 26 n'ime ọnwa nke ise afọ 2022. Abụ m Adaeze Ọkanyanwụ, onye mụ na ya ji akụkọ n'ụtụtụ abụ Chidera Elibe. Gere ọkpụrụkpụ okwu ndị ghọrọ anyị isi akụkọ. Ọchịchị steeti Anambra etinye n'iwu onye agarịkwala otu ọ sọrọ ya n'ime ọchịchị obodo asatọ nke nwere na steeti ahụ n'ihi okwu enweghị nchekwa. Enweela ndị nwetara mmeri na ntuliaka ogo nta iji aha otu pati People's Democratic Party were zọọ ọkwa ọchịchị mgbe a ga-eme ntuliaka ozuzu n'afọ 2023. Peter Obi ekwupụtala na ya esila n'otu People's Democratic Party were pụọ. Ụmụaka dị 11 n'ọnụọgụgụ anwụọla n'ụlọ ọgwụ nke dị na Senegal n'ihi ọkụ ọgbụgba. A ga-ewetakwara gị okwu na-ese akụkọ ọ bụrụ ma anyị gụchaa akụkọ anyị. Ị nwere ike isokwa gaa anyị ntị site n'ọnụ ududo anyị nke bụ www.ozisaradio.com n'ọgbọ nzirịta ozi soshal midia na Facebook Ozisa 96.1 FM na YouTube Ozisa 96.1 FM TV. Kere akụkọ ndị a na ndị ọzọ anyị ga-ewetara gị n'uju. Aka na-achị steeti Anambra bụ ọka nkụzi Chukwuma Soludo nọrọ ụnyaahụ bụ Wenezdee kwupụta na etinyere iwu onye agarịkwala otu ọ sọrọ ya n'ime ọchịchị ime obodo asatọ nke nwere na steeti ahụ, dịka o siri kwupụta ụnyaahụ n'isi ọchịchị obodo ha bụ Ọka. Soludo mere ka amata na nke a ga-amalite n'ụbọchị taa malite n'elekere 5 nke mgbede ruo n'elekere 5 nke ụtụtụ. Ọ gara n'ihu kwupụta na a machikwara ndị ọgba tum tum, ndị keke nakwa ndị ụgbọala bọs ịnọ na-agba kwa ụbọchị Mọnde ọbụla ruo mgbe iwu onye apụtakwala ezi n'ụbọchị Mọnde ga-akwụsịcha kpamkpam. Ka o siri kwuo, ọchịchị obodo ndị nke a metụtara ka a gụpụtara dịka Agụata, Ihiala, Ekwusigo, Nnewi North, Nnewi South, Ọgbarụ, Orumba North nakwa Orumba South. Ka o siri kwuo, aka na-achị steeti ahụ mere ka amata na iwu onye agarịkwala otu ọ sọrọ ya nke o tinyere oge ọ mabeghị oge ọ ga-akwụsị. Ọ rịọrọ ndị steeti Anambra ka ha gbaa mbọ hụ na ha tinyere ya aka iji mepụta ihe anya hụrụ na steeti ahụ, dịka o kwuru na o kwesịrị ka eme steeti Anambra ebe obibi dị mma maka ịtụ mgbere nakwa ihe ndị ọzọ mmadụ ji ebi ndụ. Otu ọhaneze ndị Igbo agwala aka na-achị steeti Anambra bụ Charles Soludo ka ọ kwụsị ịdị na-ata ndị mmadụ ụta, kama ya gbaa mbọ hụ na ọ kwụsịrị enweghị nchekwa nke dị na steeti ahụ. Onye odeakwụkwọ mba otu ahụ bụ Maazị Okechukwu Isiguzoro bụ onye mere nkwupụta oge ọ na-ekwu okwu banyere ogbugbu egburu otu nwaanyị na ụmụ ya anọ na steeti Anambra. Ọ gara n'ihu gụọ Soludo ebubo na ọ naghị edebe nkwa o kwere ịhụ na onye ọbụla nwere ezi nchekwa ma hụkwa na o chekwara akụnụba ndị mmadụ dịka onye nọ n'isi ndị ọrụ nchekwa nke steeti ahụ. Otu ọhaneze ndị Igbo akasiela ndị mgbago ukwu obi, ọkachasị ndị ezinụlọ nwaanyị a egburu ya na afọ ime ya nakwa ụmụ ya anọ nke mere na Isulo Orumba Local Government nke dị na steeti Anambra. Ka ọ dị ugbu a, enwetala ọtụtụ ndị nwetara mmeri ji aha otu People's Democratic Party azọ ọkwa onye ga-achị steeti oge a ga-eme ntuliaka ozuzu n'afọ 2023. Ọtụtụ ndị mmadụ bụkwa ndị gara ya bụ ime ntuliaka dịka esiri họpụta ha. Steeti ndị e nwere ntuliaka bụ na steeti Ọyọ, Ogun, Benue, Kaduna, Taraba, Bauchi, Abia nakwa steeti Rivers.
ọtụtụ ndị soro gaa ya bụ ime ntụliaka gụnyekwara ndị ọrụ na-ahazi maka ime ntụliaka elu nke bụ Independent National Electoral Commission INEC n'aha mkpirisi bekee, tinyekwara ndị nwere aka oke n'otu ha nakwazi ndị ọrụ nchekwa. Emekwara ka amata na ndị a niile jikọtara aka ọnụ were hụ na ya bụ ntụliaka gara n'anya ya ka o siri dị. Ntụliaka nke otu People's Democratic Party kwesịrị ime n'ogo nta n'abalị 21 nke ọnwa Mee ka emeziri ụnyaahụ bụ Wenezdee, dịka ọ fọdụrụ naanị mkpụrụ abalị 3 ka ha ji mekwa ntụliaka iji họpụta onye ga-eji aha otu ha were zọọ ọkwa onye isi ala. Ma kosiladị, nke a bụ nke ga-adịkwa na ụbọchị Satọde ruo n'ụbọchị Sọnde. Ka esiri kwupụta, ọtụtụ ndị nwetakwara mmeri bụ ndị ga-eji aha otu a zọọ ọkwa dịka ndị ga-abụ ndị omeiwu nke steeti, ndị nnọchiteanya ala anyị nakwa ndị omeiwu nke ọchịchị etiti. Ka o siri dị, ntụliaka a emere n'ụbọchị Wenezdee ka ekwupụtara ọtụtụ ndị dịka ndị nwere mmeri. Ha gụnyere gọvanọ Umaru Fintiri nke steeti Adamawa. Ekwupụtara na o jiri nnọọ ọtụtụ ihe were merie ndị ya na ha soro ma ya bụ amamaka. Nke ọzọ, gọvanọ Seyi Makinde nke steeti Ọyọ nwetakwara nnọọ nnukwu mmeri. Na Lekan Salami ka emere ya bụ ntụliaka, bụkwanụ nke emere na Ibadan. Na nke ọzọ, na steeti Ogun ekwupụtakwara na Segun Sowunmi nwetakwara mmeri dịka o jizi aha PDP azọ ọkwa onye ga-abụ onye ga-achị steeti ahụ. Ekwupụtara na ebe emere ya bụ ntụliaka bụ n'ebe a kpọrọ ụlọ iwe Irohin nke dịkwa na Abeokuta. Na mpaghara ugwu, ekwupụtara na onye bụ onye isi oche nke ụlọ nzukọ omeiwu nke steeti Benue bụ Titus Uba bụ ya nwetara mmeri dịka emere ya bụ ntụliaka na Abịrịakụ nke bụkwanụ ama egwuregwu ozuzo nke dị na Makọdị. Na nke ọzọ, ekwupụtakwara na onye bụ onye na-ahụ maka ojide ego na mgbe gara aga na steeti Enugu bụ Peter Mba nwetakwara mmeri, bụ onye ga-eji aha otu pati PDP zọọ ọkwa onye ga-achị steeti ahụ. N'aka nke ọzọ, na steeti Abia, ekwupụtara ọka nkụzi Elieza Ikonne dịka onye nwetara mmeri. Dịka o siri dị na steeti Benue, onye bụkwa onye isi oche nke ụlọ nzukọ omeiwu steeti Delta bụ Sheriff Oborevwori bụkwa ya nwetara mmeri iji aha otu pati PDP zọọ ọkwa ọchịchị. Na steeti Rivers, onye ojide ego, onye mgbakọ ego steeti ahụ na mgbe gara aga bụ Simin Alayi Fubara bụ ya nwetara mmeri. Na nke ọzọkwa, ekwupụtakwara na Muhammad Badi bụ ya nwetara nke otu pati PDP na steeti Gombe. Na Nasarawa, David Ombugadu bụ ya nwetakwara mmeri. Otu akwa ka esiri kwupụta onye bụburu onye omeiwu bụ Sheriff Abdullahi dịka onye nwetara mmeri iji aha otu pati PDP zọọ ọkwa aka na-achị steeti Yobe. Kosiladị, na steeti Taraba, Kefas Agbu nwetakwara mmeri iji aha otu a zọọkwa aka na-achị steeti ahụ. Onye chịburu ọkwa aka na-achị steeti nke anaghị m abụzi nke Peter Obi dere. Onye a na-achọ ịzọkwa onye isi ala kwuru na ọ naghị azọzi ọkwa onye isi ala na otu ahụ, n'agbanyeghị akwụkwọ onye isi ala nke ọ gbara n'otu ahụ. O kwuru na ọ hapụrụ otu ahụ site na ikwenyesi ike ma zọpụta ala Naịjirịa, bụkwa nke o kwuru na ọ bụghị ihe ga-adị mfe. Peter Obi kwuru na ọ gara amasị ya isi na otu PDP zọọ ọkwa onye isi ala, mana site na ọgbaghara nke na-aga n'ihu mere onweghịzi isi.
otu pati All Progressive Congress APC n'ahịa ịchafụ bekee bụ Abdullahi Adamu ekwupụtara na ọ bụ nnọọ naanị Chineke ga-ekpebi onye ga-eji aha otu pati ha zọọ ọkwa onye isi ala n'afọ 2023 a ga-eme ntụliaka ozuzu. Adamu gara n'ihu kwupụta sị na na ndị otu pati ahụ nwere ike ịzọ akwụkwọ fọm iji zọọ ọkwa onye isi ala, mana ọ bụ sọ Chukwu ga-ekwu onye ga-enwe mmeri. Ọ gara n'ihu mee ka amata na ndị isi otu ahụ ga-esoro nnọọ ụkpụrụ kwesịrị ekwesị nke ha wepụtara iji họpụta onye ga-eji aha otu ha were zọọ ọkwa onye isi ala. Ka o sila dị, mmadụ niile ndị ahụ bụkwanụ ndị ji aha otu pati APC azọ ọkwa onye isi ala ka a ga-emekwara ya bụ ntụliaka. Ụfọdụ n'ime ha gụnyere Bola Tinubu, Rotimi Amaechi, Nwajuba nakwa David Umahi. Akụkọ si mba ofesi. Ụmụaka 11 amụrụ ọhụrụ anwụọla site na ọkụ ọgbụgba nke gbara na ụlọọgwụ nọ na Tivone nke dị na mba Western Senegal. Site na ozi enwetara, e kwuru na ihe butere ihe ọdachi a bụ nke sitere na ọkụ eletrik. Minista na-ahụ maka ahụike bụ Abdullahi Diouf Sarr bụ onye kọwara maka ihe a merenụ ma oge ya na ndị World Health Organization na-eme mgbakọ. Onye ọma ọbụla ka ọ ha n'ọnụ n'ụtụtụ a n'akụkọ n'olu ala anyị. N'aha odekọta bụ Anthony Anyanwụ na ndị na-enye aka chịkọta ma hazie ya bụ akụkọ ka Chidera Elibe na mụ na mbụ Adaeze Ọkụ Anyanwụ jiri sụgharịa ma gụtara gị ya n'asụsụ Igbo. Imeela maka ige ntị, ụwa makwara gị mma.